chi kedu ka anyị mere anyị alarugotete n'udo ekene dịla obi n'igwe. N'ụbọchị nke taata anyị bịara ka anyị kọwaa maka ọgwụ dị iche iche. Ị na-anya n'elu tebụl m, ị ga-ahụ akụrụngwa ndị enwere ike iji wee gwọọ ọtụtụ ọrịa dị iche iche. Nke a bụ onubu. Anyị ma ihe bụ onubu. Nke a bụ nke ndị bekee kpọrọ lemon, oloma ndụ mmiri na-anara adị n'ime ya, lemon. Nke a bụ yabasị ọcha, white onion, garlic, kịlịkịlị yabasị, ose ọra, alogote pepe, ose ọra. Nke a bụzi akị inu. Ihe ndị a niile bụ nnukwu ọgwụ. Ihe a bụ nnukwu ọgwụ nyere mmadụ. Nke ọ ga-abụ ọgwọba ọya ọgwọte enye aka. Ọ bụrụ nke ọ chịrị gị ya nwa obere oge jekwenachi ya kwa azụ gotekwa ọgwụ ọzọ. Ọya dị n'ụwa taa abaka ụba. Ọ bara nnukwu ụba. Mana ihe anyị na-emedebe bụ onye ọya bara ọgbalijebe kemist maọbụ ọgbalijebe ụlọ ọgwụ. Ilue n'ụlọ ọgwụ wee kwụọ ọnụ gị chaji ihe ha ga-akụ gị. Ọ bụkwa na ọ na-ịyacha ọ dịbazịa. Ọkwa akụcha gị chaji nwa obere nwa oge nachi ya kwa azụ jekwa gwọkwakwa ọzọ. Mana biko anyị nwere ihe ndị Chineke kere eke debela anyị n'elu ụwa anyị nwere ike iji na-agwọ ọrịa dị iche iche. Nke a bụ unyi nkụ, charcoal. Kedu ihe nwere ike iji ihe ndị a wee mepụta? Ka anyị n'elu anya ọfụma. Dịka nke ka anyị buru ụzọ mee nke unyi na onubu. Ọ bụrụ na mmadụ nwere oke isi ọwụwa, o nwere ụdị isi ọwụwa ga-abụ ọ na-awa gị, ọ na-akụ gị n'egede, ọ dịka ọ na-akụ gị ka eji hama na-akụ gị n'isi. Ọ ga na kwa ụtụtụ from Monday to Saturday isi ọwụwa na-awa gị. Ọ na-awa gị, ọ na-awasị gị ike. Na-apụ ụfọdụ ọ na-adị ka ọ na-ebu gị ma ajụ. Ịnweọlịa paracetamol chaa, ịnweọlịa panadol chaa, ịnwekwanị nke ọzọ nwe nke nwanne ha na-anwasị nọ maka isi ọwụwa. So ihe ọ ga-emeribe bụ na ọ ga-achụrụ gị ya nwa obere oge ọwabakwa gị ka o si awa gị. Mgbe ọ na-awa gị n'ụdị amata na o nwere ike ọ bụ na ọbara adịrọ gị n'arụ. Oge ụfọdụ shortage of blood na-eweta oke isi ọwụwa. Mana nekwa ọgwụ ebe naanị gị gaa n'ebe nwere onubu, kata akụ onubu ihe dị ka akụ ịtọ, kata akụ onubu ịtọ, gaa n'ebe a na-esi nri na nkụ, weta unyi onye ị ga-atanwu, weta unyi, chọọ obere unyi ị nwere ike ịtachanwu, weta ya. Iweta ya, saa ya asa. Ifuru ka si wee si ya. Sakere ihe ọzọ ị ga-eme, ị ga-ati ya ata. Ị ga-ati ya ata etu ọ dị. Onubu ndụ na unyi. Ịtakọ ha na-abụ ọnụ, ịgbalụzi ofu iko mmiri nwụkwasị ya. Na-enye etu abalị ịtọ. Ofu mme n'ụbọchị, abalị ịtọ. Iwu n'ibe na-eme gị ga-arapụ gị nwere onwe gị. Iweta ofu akwa eti ya n'ọnụ. Ị ga-eme nkwụ ya. Ọ na-enukwa ezigbo unu. Mana a sị na onye ọya na-aya amara ihe bụ unu ọgụ. Ọ mgbe ị yachara doro esizi na ọ dị unu. Ọ narị enu. Ọ bụrụ na ị tachazi anya, ịgbalụ mmiri nkwasị ya. Sọsọ mmiri ngodo, ị ga-anụ ka ọ na-atọ gị. Isi ọwụwa ga-ebido n'ire. Mee ya sọsọ abalị ịtọ. Saa abalị ịtọ